ọkwọnụ na Ebonyi steeti ka nke anụnwa na-eme ndị be anyị bịakwanụ nụrụ na-ejidegokwanụ ụmụ nwaanyị amụlọba ụmụ nwaanyị oji ile eje agha ụmụ nwaanyị na-etitọrị ụmụ nwaanyị ibeba ka ha na-akọwa na nwata nwaanyị unu na-afụ kịta akpụ wee bata n'ime afịa mma agbanyere unu ka unu gee ife ọ na-ekwu ebe anụnwa na ndị olu obodo sịrị na ya bụ nwatakịrị nwaanyị na ọ na-etitọrị nwaanyị ibe ya na ọ na-eji amụlọba ma kukumba wee na-aghọtọrị nwaanyị ibe ya na ya bụ ife ebe alụ na Ebonyi steeti na fa achọrọzi ya achọ wee kpụrụ nwata nwaanyị a wee na-eme ya akaji ọ na-agagharị na-atị anya na-akụ mgbịrịmgba ya kwuo na ọ ya alazi ọchụ nwaanyị ibie na ọ ya atazi nwaanyị ibe ya efele na ọ ya ejizikwa amụlọba ala nwaanyị ibie nwatakịrị a wee nọrọ ebe a wee na-ekwu ya bụ ife ebutekwara ọgba aghara na kọmentị ụfọdụ na-ajụ kedu ebe nne na nna nwatakịrị nwaanyị a nọ ndị olu obodo ji wee kpọrọ ya wee na-agagharị n'ime afịa ebe ụfọdụ sịrị kedu ife akaebe kedu onye fa jidere ya na ya n'aka fa ji wee kpọrọ ya wee na-agagharị n'ime afịa unu n'anya unu ya afụkwa n'ọsọ otu ya na-akụ ya bụ mgbịrịmgba na afụghọkwa onye ya na ya na-abụlala amụlọba nwa ebe ụfọdụ na-ajụ ọ na-abụ na ọ na-eme ka nwoke ndị olu obodo jizi wee na-ebo ya ebubo na ọ bụ nwaanyị na-eme nwaanyị fa ji wee kpụrụ ya wee pụta wee na-eme ya ụdị akaji anụnwa na si kedu ife akaebe ejidere n'aka nwatakịrị nwaanyị a na ọ bụ na ejidere nri ebe ọ na-ala nwaanyị ibie na-ekwetị ịkpụrụ mmadụ na-abụ na onye ọnya na ya na-abụ n'ala onwefa wee na-agagharị n'ime afịa na si kedu ka esi wee kpụrụ sọsọ onye a wee na-eme ya akaja na-asị ya na ya ekwuzina na ọ ya alazi ọchụ nwaanyị ibie ọzọ na ya ekwuzina na ya bụ nwaanyị kukumba na ya ekwuzina na ya bụ nwaanyị amụlọba na ya ekwuzina na ya bụ nwaanyị ji ile wee na-etinye nwaanyị ibe ya n'ọchụ wee na-ekwogwarị ya ọchụ na ya ekwuzina ya na ya jụkwanụ nwaanyị ibe ya na bido tata gaba na enweghọzikwa ife dịka na ọ na-etitọrị nwaanyị ibie ọ na-abụ na ya na nwaanyị kọzie akụkọ ọ bụrụ na onye abụ na ọ na-apịrị nwaanyị ibie amakwọ m nnọọ ka ya bụ ife ti wee mee ndị olu obodo ji wee kpọrọ nwata nwaanyị a wee na-agagharị n'ime afịa ọ na-ayọ mgbịrịmgba ụfọdụ otu na-enwekwa ike ọ bụrụ na maka na ya bụ nwata nwaanyị nwere ike ọ na-eme ka nwoke na-agba bọọlụ ndị mmadụ a na-echezi na nwaanyị na-etitọrị ụmụ nwaanyị ibie ebe ụfọdụ na-atị ọ na-abụ na o nwere onye ọ gbadoro onye ahụ wee jekọrọ ndị ọzọ eji wee kpụrụ ya wee pụta wee na-eme ya akaja ofu onye dere na kọmentị wee tị kedu ife a na-emere ya akaja ebe ọ bụ na nwaanyị na-anụ nwaanyị ibe ya n'ala Igbo na-ekwesịghị ime ya akaja aghọtagwo m nke na nwaanyị na-anụ nwaanyị ibe ya ebe ụfọdụ na-atị na ife nya bụ onye dere kọmentị anụnwa na-ekwu na ọ dị iche n'ife onye anụnwa mere na ụfọdụ ụmụ nwaanyị na-abụfa nụwa dị difa amụtaghị nwa ma ofe amụtaghị nwa fejezie nụta nwaanyị ibe fa nwaanyị a na-amụrụfa nwa na omeinuho na ya bụ nwaanyị je nụta nwaanyị ibie na fa na-abụ na-etitọrị onwe fa na chijie na omeinuho na fa bụ ụmụ nwaanyị amụlọba ụmụ nwaanyị oji ile eje agha na-ata ụmụ nwaanyị ibe fa ọchụ na omeinuho ya bụ ife ebe ụfọdụ nọkwanụ na kọmentị wee na-asị na nwatakịrị adụka ọda ahụ 17 na ọka bụ ụmụazị na ife a nwere ike ọ bụrụ ife ụmụazị na-eme na sekọndịrị skuulu ka o mere unu mana oge ụfọdụ na-abịa na sekọndịrị skuulu n'ebe a na-amụtacha ụfọdụ ụmụ ife ọjọọ anụnwa mana itozie pụta ịmarụ nke ị chọrọ mara ụdị ndụ ị chọrọ ibi ebe ụfọdụ na-atịkwana na ya bụ nwatakịrị nwaanyị na ọkwọ nwa mmadụ na ụdịka ule anụnwa faterie na ọ dịghọ mma eti anya pụta na-ekwu na ọkwa ọrara nwaanyị ibie na ọ na-etitọrị nwaanyị ibie na ụdịka akaji anụnwa ọ dịghọ mma na sikedebe mama ya bụ nwatakịrị nọ nke bụkwa eziokwu bụ na mama ya bụ nwatakịrị onye emerikwa ọrụ obodo onye emeri mmadụ ruru 100 ike nwaanyị mmadụ emego n'ike ya na papa ya bụ nke nwaanyị ikefe emeghị ikefe ọkpọghọfe eme fazuo n'ike mmadụ na-abụọ na-atụ olu obodo ọgụ ọkafa were ife kulisia viti ọkwa nke nnụtị ka m wetara ndị Ebonyi steeti biko nụ na ụdịka akaji anụnwa na ọ dịghọ mma maka na ụdịka akaji abụ ya bịazie echi niile wee na-amanyere mama fa atụ ya na papa fa were na-akọ nwatakịrị ọnụ o nweghị ife oyi eme ụlọ obodo ya adịkwa n'ụlọ obodo mma a na-akpọzi ya nwaanyị na-ala nwaanyị ibie mme ya kwuzi okwu na nzukọ asị ọkwọ nke nwa ya na-ala nwaanyị ibie ya bụ ife adịghọ mma enwere anọda wee unu kwesịrị iji wee mee ife anụnwa ọ bụghọ ntụ unu si wee mee bụkwanụ the best and ọ bụghọ ntụ unu si wee mee ya eme ka ọ kwụsịkwa n'ime na ọ bụrụgodu na ọ na-ala nwaanyị ibie udo chekwanụ Agwa unuka! Agwa sio!
iteta adịrịla n'ihu gị si na ọ bụ nwoke ibe gị kagọtara ụtọ si ọ bụ nwaanyị kara ụtọ nwaanyị ibe gị kara ụtọ na ọ bịagide gị ihe urubi iji weri ihe ọgwụ si n'ezi unu ọnụ karịbịa egwu unu ka